big na south dike Ngezi Obadile nwanne m iso na karịsịa nwa karịsịa Ngezi odogwu iso na karịcha nwa Ngezi Obadile nwanne m ugo gị achago ọcha ugo Labom odogwu ọgaranya jelo bata ebe jeli mba nọ ije Ngezi odogwu Labom odogwu ego nnọwa Ngezi Obadile ọnọma Obadile nwanne nwe nwajelu obodo kpata ego igwe nata ụnọ Ngezi Obadile ọnọma Obadile na-ekwe ugbo prospect na mo ọnịgbapụ ọdịka ọbala na-ekwe odikpa ya gọba blozu Obadile na-ekwe ọmụ alụsị egwu Ngezi Obadile udo Obadile na-ekwe ife ọma na-emerebe ke maka gbakole na nwale gbatịnị anyị malụ onye bụ nke Obadile